Abuja Nnewi. What's my book? I have number one. I said, now we feel anything but we don't have. Yes. Makanaka maluzo ada una. Na chicken go no maluzo go taracha de chuchu no na. No start akanene do ya mo e hockey. Ono umo do umo ko umo anyi dese no kifa ha yemu. Onye azo banana na tibo yi. Asi monye no katara na to ha ka ojo asire na aka ya eji. Asi ndo ine ne ha anya ojo asire na isi ye bu iri. Asi won ko gbo na ke no ma nde na edu edu ma nde ya na egwu. Ole be kun ne be ru mo na no mo ne mere bi fe no ko ni hu aka ino. No ngozi ka ina ekwu okwe ka ha bia gozi ụmụ ha. Na mmadụ ada agozi mmadụ no mmụọ na agozi mmadụ. Gosi no ni ru mo ka ino. Ha yi ji oji wee bia na oji ka eji ebi ile ọma. Ma wilo maka anyị na-ekpere ha n'ụbọchị tata na ya dị etiri ha iwu na mụ na ekpe kwe wee sị ha ọ na anyị malụ mee ha nabata ọkwa nna ya mahụ mee ha nabata anyị were aka nwata wee nye ha ana m ebekwa wee sị ha were aka okenye wee nara anyị n'ụlọ nke anyị mana ka anyị ma abịa ya egbu anyị na anyị jikwa n'ụzụ wee bịa maka na aka malụ ụzụ ada amụ ji na chikelugo malụ ugo ozu n'ugo chara acha dị echu echu nọ na ugo ụzụ ọchake wee sị na edodukwo n'ime ya wee sị na onye doro ha na abọ na eke doro ha n'olu doro ha na abọ doro ha na mgbọ na-abịa n'ama ụbọchị na-anọ isi na-esiri ego ife akwa ka ife nwe ogologo ndụ na-arụ isi ike wee sị n'ọnụ ụbọchị tata ka anyị na-amụere ha ọka ife wee kwuo na ukwu ọnwụ na ife ya adịrịle maka na ọnụ mmadụ wa ọnụ mmụọ na mmebeku nne m etala n'azụ nwa ọ gịnị anụ ọrịa nwa afọ mụrụ ego nnukwu nwaanyị a sị na ebu n'obi anyị ji wee gbakọnye n'ebe a n'ụbọchị tata a sịrị nke ọ kpọrọ mmụọ na nnụ mmụọ wee jee mee ya karịa ka anyị na-eche na m ebeku a na-edo oke a na nwa ume enyi ya na-akụrụ ngwukwu ojukwu na-akụbara nwoke kụba nwaanyị n'ọkwụ na-anawa isi nọ na-awa ụzụ biela na ọkpụọ wee sị na anyị na-ebeku ala wee sị edo ndoro igoko n'ọkwụ na ka anyị na-azọdo ọla n'ọsọgodo ya wụ nọ plen ofecha ndị nọ na ka ọ ya ata ife ọsọkwara ife mechasịa onye mekọcha ife nọ na agba ka ọ ya ebie wee sị na anyị na-ebeku ha wụlda anyị wole ebeku orimiri edo nọ na ife si ka isi eje se ya na orimiri nọ na wa orimiri bụrụ ukwu o bụrụ nkụta wole ebeku oru mmụọ na nnụ mmụọ nọ n'oriri wee sị ka uje nyere ha aka na ha ka akwụkwọ nwa na-agwa ha n'afọ n'afọ mana mgbe ha bụrụ na ha ya wụzu ọnụ wee sị ife akwa ka ife nwe ogologo ndụ na-arụ isi ike na ha ya amụta ozuzu nwoke mụta ozuzu nwaanyị a sị na ha ya wa amụta ụmụ n'ọnwa ka ha ya amụta maka na ụmụ ndị iberibe ka ha na-awụ
were ebe ka agwụ edo agwụ na-ebute akụ n'ọkwụnụ nwa agwụ na-ekwu okwu a gosi udo ndoriko ka agwụ na-ebute akụ agwụ na-ebute ọdịka onye agwụ agwụ dịka onye ebute ọzọ agwụ na-eyipe ọgaranya ezigbo akwachiri nkịrịka akwachi ya gosi udo ndoriko n'ọkwụnụ okwu mbunye n'ọkwụnụ okwu ife ka anyị bịa n'ụbọchị tata ka anyị bịa bekuo unu ka anyị wee gwuo m na nwa unu nwoke na nwa unu nwaanyị n'ọkwụnụ ife ọma ka ha na-ekwu okwu ya wee bịa n'iru n'ụbọchị tata gosi udo ndorikoko n'okwu mbunye n'okwu anyị na-ekwu okwu ife akwa okwu ife nwe okwu ogologo ndụ na-arụ isi ike naanị m ebe ka udo edo ka o jee nụọrụ ha ọgụ mmụọ nụọrụ ha ọgụ mmadụ udo ojiji ọgụ bụrụ udo kwuo na ya ha ọgbụ asịrị m ọnwe ka nwaanyị ndị si na ha ya wee ezinụlọ na ọya adụdo asịrị m udo ji egbuo ha onye sịrị na udo ya dị n'ezinụlọ ha asịrị na udo ya egburiri ya naanị m ebe ka ajọ ofe riri itolife dị itolife asịrị m ọnwe ka nwaanyị ndị si na ife anya adụ mma nọ na-awa eburu ajọ ife nọ na-ajọ ọfịa ka a na-eji ata ya nọ na-ajọ ọfịa ka ha ya enweta onwe nọ na-ajọ ọfịa ka ha ya naanị m ebe ka ekwensu edo n'ọbụ na onye kwere osu asị m onye si na onye esu n'ime ụlọ asịrị m ya wee kwensu ya ga-eji ekwusi ife ka ọ fụrụ naanị m ebe kpuchi edo asị m ya ha ncha ile gbakọnyọ ka ha bịa wuru naanị m ebe ka ogwu edo ogwu nne nwaanyị ogwu na-eso nwaanyị eji ije dị n'ọkwụnụ nwa gị nọ n'iru n'ụbọchị tata were ebe ka ugwu wesịrị ije bunye ya nye ya ife akpa nye ya ife nye ya ogologo ya arụ isi ike naanị m ebe ka ọgbara na-edo asị m ogbuo n'aka nri ka o bute ife ọma ogbuo n'aka ekpe ka ha bute ife ọma onye na-eche ha n'iru asị ngụ ọgbana na asị ngụ chere gụ na ha ji eje mee n'onwe owu nke ọma na nke ọma ya egwu ya asị m ife niile wee bụ n'obi o jiri wee bịa asị ngụ agbana nọ ọwụ nọ n'aka nri ka ya wee ife da asị ngụ wetarịa ya ọwụ nọ n'aka ekpe ka ọ da asị ngụ wetarịa ọwụ nọ n'elu ka ọ da asị ngụ wetarịa ọwụ nọ n'ala ka ọ da asị ngụ wetarịa ya ọwụ n'iru ka ọ da asị ngụ wetarịa ọwụ n'azụ ka ọ da asị ngụ wetarịa ya naanị m ebe ka ngere edo mmụọ nwe mmiri asị ngụ ndorikoko n'inwe mmiri ịnọ n'elu ala ma ọ na mmiri asị ngụ bịakwa bịa dube ha naanị m ebe kwuru ezumezu edo asịrị m ụlọ china ebe kọnya kwuru bịa wuru ofu n'ọgwụ ogwu mbinye n'onwere ogwu nke anyị ma asịrị m anyị mara mee nabata nụ naanị m ebe ka ọ dị ego edo mmụọ na-ebute akụ agụ edo asịrị ngụ ndorikoko asịkwa n'ọkwa ife akpa ife enwe ogologo ndụ na-arụ isi ike n'ọkwụrụ nwa mụta nwa amụta ibe na ọnya awụ ndụrụ ga ndụ asịrị na ha ya amụta nwa ụmụ azụọ ha na ọnya ka anyị na-ekwu okwu n'ụbọchị tata na ha ya kpatarị kpatadebe onye siri ife ha ji wee kpatarị basị m ọsọ onye ahụ bido n'obodo mmadụ n'obodo mmụọ ka ọ ya naanị m ebe ka akpụ edo na-akpụ na-alụ mgbọ asị guje rụọrọ mgbọ na ha ya adụ ka akpụ aka dụrụ akpụ anyị na-awụ ya mmemme asị na ife onye sịrị na ha ya adụ onye siri ife ha ji wee dụ asịrị na ha wụrụ ya mmemme naanị ebe ka ọ ji edo n'oisi na-epuru onwe ka ọnwụ asị na ha ebugodo ka ọ ji na ọ jiwa aka ka o ji epuru onwe naanị m ebe ka ngwu edo na asị na ọmụmụ egbu onye ka ya wadoro ya nkọ asị m onye na-eje anya ya wezi n'ụlọ n'ọnya ka ọ ya bịa gasa asịrị m ọ pụọ n'iro moto gbuchie ya ozugbo aga eje ebe a jejere ife asịrị na onwe gị ya nwekwana ife ọzọ dị na ebe a agba mmụọ anyị agba mmụọ ọkwụnya ka anyị ji ekpekọ na mmụọ asịrị ha nchara inye gbakọnyọ na ya mazụ owu n'afa mmadụ nke mazụ afa mmụọ gosi mmụọ niile na-emere dị ife asịrị ha ncha gbakọnyọ na nwa ha nọ n'ihu ha ka o were aka ya wee gọzie ụmụ ya na ọ bụrụkwume mmadụ na-agọzi mmadụ na mmụọ na-agọzi mmadụ were ebe ka mmụọ na-emere ife na mmụọ edo na-emere ife na asịrị ha ncha niile gbakọnyacha were ebe ka mmụọ na-emerụ Nnewi ife na mmụọ Nnewi na-emere ife naanị m ebe kwa Nnewi oke na nwume enyi na-akụrụ ngwukọ ojukwa na-akụra nwoke kụra nwaanyị na asịrị ha na ha ncha gbakọnyọ mmụọ na-emere ife asịrị ha gbakọnyọ ka ha bịa were oke naanị m ebe ka eze mebe eze n'oke asịrị ha ncha gbara bịa onye ọ na-abịa na awa iwu ka m na-eti gosi na ama nzu n'ụbọchị taa ana ama nzu na-eke na ama nzu n'oge na ama nzu na ama nzu na nkwa abịa n'ụbọchị na asị na agarị ofu ego igbo n'ọkwụ nya ka ọ ga-eji aka were agụ asị na ọ ga-eji ọka wee jeta ife ọma ọnya ka anyị na-ekwu okwu asị na iru ya adịrị mma na azụ ya adụ mma n'ọkwa ife anyị kwu na nwoke nya ka anyị na-ekwu na nwaanyị n'okwu ndụ ka anyị na-ekwu okwu ya okwu ife akwa ka okwu ife nwe okwu ogologo ndụ na-arụ isi ike na ọnya ka anyị na-ekwu okwu ya n'ụbọchị tata n'ebe ka olu mmụọ na nnụ mmasị ụmụ ndekọ n'ozu nwoke ojibe na enwere nwaanyị ojibe gasị nwoke fịa ka ọfịa n'anya nwaanyị fịa ka ọfịa n'anya dekọ na edo o ji wee bịa na ọya dorie n'elu dorie na dorie n'iru dorie n'azụ dorie n'aka ndị dorie n'aka osi n'ụbọchị tata nna amaghị osi na ọya dorie n'elu dorie
dorie n'ihu dorie n'azụ dorie n'aka nri dorie n'aka ekpe anya ka anyị na-ekwu okwu n'ụbọchị tata n'aka mara ụzọ ọdanwụ na ama unyi na chikere ugo na ọmara ugo nzu ugo chara acha na ọ dị echu echu na ọ na-abụ ugo bụ zuo ọcha ke n'ọkwụ na ahịa ọka anyị na-ahịa ụlọ olu mmụọ na nnụ mmụọ chi ukwu ichie nta aka anyị na-emetụrụ ọfọ ede aka a sịrị na akwa abịahụ na nke mfọ nchịkọ ekwu okwu n'ụbọchị tata wesị nọ na ama ụlọ edo wesịkwu nje maya edo na eke maya edo n'orie maya edo na mkpa na n'ụbọchị na n'oji ada agwa ya na okwu asị asị ma onye ọwụmụ ọwụ mmadụ ọwụ nwoke ọwụ nwaanyị ndị sị na ife anyị na-ekwu okwu n'ụbọchị tata na onye emezu asịrị m ọfọ na na-ekwu okwu na n'ọgwụ ike ka eji ara ife siri ike n'ọgwụ ife siri ike nya ka anyị na-ayọ n'ụbọchị tata anyị na-ama ya anyị na-enyere ụlọ ife ike ka unu wee jee mezuoro ha ibe niile ife siri ike dị n'ụzọ ha asịrị ma ọwụ nwoke ọwụ nwaanyị ọwụ mmụọ ọwụ mmadụ ndị si na ya bụ ife anyị na-ekwu okwu n'ụbọchị tata na onye emezu asị nkwu njem enyi ife siri ike nwaanyị ndị si na ọkwa anyị na-amanye n'ụbọchị tata na ọ ya gakọta nyụọ n'ụzọ asịrị m ọkụ gbagbuo ofe gosi na anyị na-amanye ha ọkụ na eke na-amanye ha ọkụ na oge na-amanye ha ọkụ na na-amanye ha ọkụ na na n'ụbọchị nwesị ka ụnụ taa nna m ka anyị taa n'ibe anyị amazụ afa mmadụ ka ịmazụ afa mmụọ anyị kebe na anya ya ekezu ekezu nwesị ka unu were aka unu wee kelu ka unu were aka unu were aka unu wee kelu ka unu wee kezuo ọnụ ka unu wee dunigo wee je mezuo ya bụ ife anyị kwuo n'ụbọchị tata na ọjasị nke ngosi anyị ka anyị fụnanya na nke anyị fụnanya bụ eziokwu na nke anyị nọ na ntị na ọba asị n'ọbụ okwu ike nga ka anyị na-ekwu okwu anyị na-ekwu okwu n'ọba ezie ọ bụrụ n'eziokwu na ha nọkọrọ ọnụ na nwere ike oge ikekwa n'ime asị mkpechi ime ike nke nwebe agụma na-ezuo n'aka na na-akpakpọnụ n'ọfọ ka idide ji awa onye ngwa ya akọrọ ya aka n'ọdụghị isi anyị akọrọ ya aka nwaanyị a ekwetara ọ ya anọ ka ndị mbụ na ọka ndị abụ ọ ya mụ oziri oke oziri ọ ya anọ ka edechere dị otu ma ọ baa mbụ anyị ga-anọgide owolu mkpọ gawa ya mmadụ ha mụta nwa azụba ha nwa ha ha tụchaa nwa ha azụbakwa ha nwa ha azụbakwa ha onye ekwu izu onye chụọ nwa ikekwa ọkpọ ntị mbịakwọnụ na ife na-emena edo Nnewi nwaanyị siri mba bịa tị ka ị nọdebe eme ihe emeri etu ndị ọzọ si eme etu isi emerụ ndị ọzọ imekwara ya nwa m ekwucha n'ife niile emekwa ya jezie gbawe ọbụla aka ayaghị ejekwuru abịa ayaghị enukwuru na isi aka ya ahụ na nwa ọfọ nụwa onyiro Eze obi nyego.
ọmọnụ ugo ite nke ewu ezi na ọgbara aka mmemme ugo ka ahụ ya agachazi Ikenga eze mmiri Ogbuefi Ikenga eze mmiri eti ihe Ogbuefi Wogo nwanyị na-ego ọ na-enyo m enyo aga mmalụkwa nke a nke nji na-asị na mụra ihe nwụọ n'aka ndị udo ka anyị ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ngozi pụrụ ngozi ebe niile gị si bụ iji na-eme m oge na ya na-enwe ya okpukpe iri nke a ka nji na-anụ si na mụra ihe bido ogologo na arụsi ike Adijele One